Ugwumba Igbo afa mbọ ihe ọwa AW ife aka na-ejidekwe wee na-eme nke na-eme unu na-ekele Ugwumba ugbu a emetụkwa na onyonyo aka ị ga-emetụ aka onye ka ọ na-ada ka mkpọtụ na-ada ịnụ maka Chukwu imetụ mma gị ajụ ebu gị afa mbọ ihe nothing mega ndị management ndị nwe the companies na ha chi bido radio station aga na-asụ bekee nke a na-akpọ pidgin English. Mụ na m nwoke je na the station jefu mmadụ the person si anya weta ife a ga na-eme na nya bụ radio station a na-akpọ content nluzie the man wee si ya wee gwazie my friend si ya onye a na ka ọ bụ me Davis bụ afịa wee si ya nwoke na-achọkwana m ịlụ ndị ọlụ ebe ọ bụ na ọ bụrụ ife m ga na-alụ full time ka m na-alụ mgbe m nwere efe m bịa batakwa na redio nkwuche nkọgheliche mpụọ o wesị m ngwa anyị gwazie nwoke ma Mr. Ibrahim Abubakar bụ afịa Ibrahim Abubakar wesị m jee weta leta m jee dee leta na nchi bido ọrụ dem ndezie the letter ife a bụ na 2007 ka o mee ya taa bụ 1st of November ka anyị na-eme 6 years anyị and ọmụ bido the radio station with that 6 years so ọkwana ya akpọzia m bịa mee interview lukwa ebe a na-eme interview ịmanụ nwa WhatsApp yi onye ma shirt yiri jeans yikwele ife a na-akpọ Timberland jekwa na-eme boyoyo yemen elu ebe a ga-eme n'interview ndị mmadụ nọcha ndị yiche suit ma ndị yi suit ma ndị yi coat ma ndị yi blazer ịma na ọ dị iche onwe ha ncha dị iche iche na onwe nke na-abụ coat ndị nke na-abụ oversize suit bụ nke a measure ga-ewekwa onwezi nke bụ coat nke na-apụta onwekwe ndị yi sukuble ya bụ ha na-atọ suit coat blazer sukuble mana apụtazịa emezi interview kpọzịa mgbe a ga-akpọzi afọ onye iwe ọ bụrụkwa ụsọ m ka ewere na the end so todili Jesu mana kedu ihe agadi nwanyị kwuru na ọkazi o ji họrọ ọkazi kedu ihe chere ha ji họrọ ịma na mbanye ebe a ga-eme interview ndị a wee jụọ m sị m kedu a wee were my CV wee gụọ ife men bụ na m were CV ọyị m nwoke ịma ndị mmadụ na-emekwu ya apụta ebe de la afịa mwepụ afịa tinye afa m apụta ebe de University ọgụ mwepụ tinye nke m apụta ebe de course wepụ ya tinye nke m wee print ye the CV jenyefa n'office so mana echenjiri m aims and objectives onwe nke a na-akpọ aims ode aims ya ihe obi n'obu tinyekwa objectives ya echenjiri m ndị nke a wee jee wee nyefa na panel yes ka ọ bụ nluzie na panel ndị panel wee jụọ m okay we have seen what you've written that's good so what are your aims and objectives that nwanne m nwoke nwee na ọ na-eche echiche and agụrọ m ife onye adị na-enezefa the man said no we can see what you wrote here your aims and objectives what are they we say the man actually sir I'm not the one that wrote it it's my friend's CV that I brought here sir. Yeah, we say, you mean your friend saving safer? Yes. So I don't know what is there, but I can deliver. However, this guy is not well. Unya can you need at this station? Unya guy, that is this guy is not well. Who you must have okay, would I need to ask him? I come on, ndị batazi na iyiche suit ma ndị yi coat ma ndị yi blazer bata ya a na-asụ ụsọ bekee eskwafa ka naba ọ dị mma anyị mara na enwere tụtadị anyị ga-abịa ka ịkpa nkata ọfụma mana ịmago mgbe ụfọdụ ọ na-abụrụ ịna na fada ịma mma na fada na-eyi nye traza ụdị na afụcha ihe ahụ na-eme ama ha na asụsụ Igbo ịma na asụsụ anyị na ọ na ga-eme nwunye na Igbo ịtụ ya si eme na ọ bụrụ na enwere emepụtara dịka redio soshal Igbo ọ gafịara mana mara anma ezekwu kile anma mana ọ gafiara mana anma dị mma afụ no mena na China ụmụ na Igbo amezokwu ụmụ na Igbo ana nwa ifu ọ dị mma achọ ka ikene ndị Igbo na-enene ama na anyị ga-abịa ka anyị nọrọ na kpaze nsogbu adịrọ mana kene ndị Igbo na-enene anyị